onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ifedekwu ga-ajụ oyi ma nke matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na Wade wande munu na sola ubi Wabna di Sunday sa wafuna na munu Network worldwide Aja wafuni mana mbani Akati ofu egwu munu Nimi boba Wade wande munu Aye ndobodo mwe egwu na-abịa ka nneme Aye ndobodo m kasị mụ nwa ka nse mawa Kasị mụ nwa mee kasị mụ nwa ka nsi eme Kasị eme nuwe ka nsi eme ka nna ya ochimiri ọma Onye bụ otu nwaanyị ọmachi ibe ọma ka anyị na-ayọ olisa mụe ogo kasị mụ nwame ndị obodo m egwu na-abịa abịa ọ bụ chi na-emenu ọrụzụ chi na-eme ụwa Ọ bụ chi na-emenu maka na ọlọzi ochi na-ememe ụwa dị mma ịnụgozi kasị eme enuwe kasị eme akala mụ agbara ọkarasịale ibe dị okwu ya jụzi oyi ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi je na eze ime kasị emenu Kanji bụ ụwa mmanya Kanadi so na-eme ụwa eji odi ime wegwọrọ nwa n'azụ ịma na eji odi ime wegwọrọ nwa n'azụ ọmụma agha Kanji emenuwe ozugbo odo ugbo ode nwayọ nwayọ bụ ije ya bụ okenye emenu ka ọ dịzi ya ndị obodo m na-abịa m ebe nọ mbido egwu njọba Chimiwoma lejenu eze nwofọ ebe nọ ka na-ebe ebele ice Yeni ndobodo muwe ebe nọkpogbu nna ya Chimiwoma neno Kasha ya Chimiwoma ibo maka na-ebe ebele ya Ibo maka na ya Chimu Kobeli n'ụlọ mụ nwanne m Omelu benadi solenu Kobeli n'ụlọ mụ nwanne m mmanụ nụ Baye cheli maka benadi sonde ka njatachi ọsa Dudo n'uwosa na-egbu egbu Dudo n'ụsa na-egbu na-egbu Ndobodo mwe ibe dokwu na-ajụ oyi ma gị matakwanụ onwere onye ga-ebu ụwa n'isi nwee na ndị obodo m ifedekwu ga-ajụ oyi ma gị matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ifedekwu ga-ajụ oyi ma gị matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na awadanu ice nani ndobodo muwe amebule egwu na-etiri ya kasi muwa mmanya udenji muwa jemuwa kasi ambao udengudu wa mmawa mu
obu nenya na mwe obuchi no nekekoro nu obu nenya na mu obuchi no nekekoro nu ema no kika na-eso okwu onye gwelu ka ibi eja dị mma ọkịka na-ese okwu ndogoro mu onye gwelu ka ibi dị mma mana mpụta ụtụtụ nna anyị ochi m kedu ole ibe nna anyị ochi m ka ndị na-etile egwu nwesi ibe ọma ibe ọma ga-abala ụba ebe na dị sonde ka ndị iwe ọ bụ nye ka mụ ji bụlụ okwu nye ka mụ ji bụlụ okwu ka nsi emenu ibe ọma ka nna ya ndị obodo m ndị Igbo ebugo ibe ọma ya eme ndị obodo m na ibe ọma ya abịala egwu ka njem ndị obodo m anụ m na mmanwụ egwu ka njem ndị obodo m na anụ m na mmanwụ ayoko ayo baba m wee mgbirimgba egwu ambụla gede mawa na ama ogene ka anyị na-egbuwo ugbobo ka anyị na-egbu na ama akweke gesie ntị ụdị abụ ka eji emezu ụwa ọdịzie ugbomu ka anyị na-egbuzi n'ama ugbomuwo ka anyị na-egbu n'ama ụnụ obi ogwu a na-aka amachu ugbomu n'obodo obodo n'ezie ebe anyị ege ntị edibe na-egele ntị ọlịoka na-ana nlele obodo bịaba okwuwo omuduru bịaba okwuwo ego abịago n'ụwa mụwo ka anyị tụkọ ezi ego oli abịago n'ụwa mụ ka anyị ka ezi nri okwu bịala n'obodo ndị obodo mụ ka anyị tụkọ okwu mgbịrịgba ugbomo ka anyị na-egbu n'ama ka mma chọbalị gba kolokolo mbụla ịgba ka obodo nna ya osi ibe dịkwu ya jụ oyi onwere onye ga-ebu nwa n'isi na kasị ebe na ekpere ibe ọma ya emere obodo mee mana ndị sọnde enwere ime ụka nsi bi ụwa ahụ ọ bụ enwere imu anamụo kasị bi ụwa anamụo kasị bịa mana ndị sọnde si na anamụ nwa bịa ọmambala kasị bịa n'ụwa m ayo ọ bụ Igbo kasị bịa ụwa m ayo Afrịka kasị bịa ụwa m ayo ọ bụ Chukwu onye na-eke ịmara nna m bụ anị nsọ ihe ọma na m bụ anị nsọ ayo ọgwụ elu mmiri anamụ onye bụ anị nsọ ayo welu mmiri anamụọ nyaba anị nsọ n'ezienụ anamụwa anị nsọ welu mmiri n'ụwa anamụ anị nsọ anamụdo ihe ọma na m anyị bụ anị nsọ anamụ n'ugwu ihe ọma na m anyị bụ anị nsọ welu mmiri n'ụlọ ihe ọma na m anyị bụ anị nsọ welu mmiri ihe ọma na m anyị bụ anị nsọ anị nsọ ndị obodo m ibedọkwụbajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ibedọkwụbajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na kokoko yaze bi n'elu egwu na-abịa ube na-agba obodo m nwayọọ bija ka nweli nwayọọ na-esia ọbelọla lozu nna anyị nlachọbe ka nsegwuo ka nse mbe nwa jadenụ
gazi gwuo mmiri malụ gasagbu garụ nwamụla mụ ya eto echi m nwamụla mụ ya etote na-echi ụwa bụ eneta ya alị nabibe nnukwu obodo m neta ya alị dabibe na-agwa obodo m ka m na-agwanụ n'okwu ndabụo ka anyị agwazi unu okwu sesokwu ma dozie okwu sesokwu ya edozi n'ụlọ anamụnya bụ anị nsọ anị n'otu ibe ozila gozi ibe na-egwuo anamabụgola anị nsọ ọ bụ anyị na-eme onwe anyị ọrụ mmadụ na-egbuzi nwanne ya kedu na ibi na-egburu nwanne gị ego oyibo ka anyị egbuzi n'onwe anyị ọ dịzi mma onye n'elu n'ụwa si be eluigwe gị na nwanne gị lụkwa ọrụ biko ke pasenteji gị n'ezie ya nwanne ego okenye dị n'ụwa m onye lesi ibielie ibe na-agwa obodo m ayo ndị obodo m yomana m abụgola anị nsọ n'eje n'ọdana m nyabanye na m ụdembe anyị na-eze ka anyị bụ n'ime enyi nyajikola anya ọnụ ọrụ na m mkpesatọ n'ezie onye ọkwụ na na-eme ifeọmanụ aka gwụrụ ọtọ ka eji ebizi ụwa dịzie mma obodo m ka nsem elu ka anyị nwere nwayọọ chụwa ime ụwa enugo ka anyị nwere nwayọọ chụwa ime ụwa ka ọ dị ibe na-agba obodo m ka anyị nwere nwayọọ chụwa ime ụwa ụmụ ọba agwụ ba dị na anamụnụ n'ezie na ụgwụ ụmụ ọba agwụ maka gịnị ka eji kpọwa ọba agwụ lenu ụmụ ọba agwụ maka gịnị ka eji kpọwa ọba agwụ anyị ndị obodo mụ ibe agwụ jemile n'ọdịa na mbọ enweta ego ka onye ya bụ ka onye abụrụ n'isi anyị n'ezie na ụgwụ ụmụzi anamụ dị na anamụlụ ụmụ eze nke anamụ na eze nọdụ n'ime anamụ obodo dike anamụ nwoke dị ya dị n'ụlọ aja ebe na ụkwụ m ya taa egburu ugwu anyị aka egburu ugwu anyị aka n'eze na anyị na-ekwe onwe anyị n'aka ụwa ọbụghị nke nwoke o ji bụziala n'ụlọ ọ bụ ugwu mịata obodo eze nke nwoke na-akpọzi ire ajabeli yora yora na muda mmeo nezeli yora la mmeo ayoba tukunu neze no dego mma obodo mu ayoba neze no dego mma obodo mu ice awadalu namu neze nekeneke n'ezie ayo ibita namu n'ọdị na namu ibita namu bụ ugwu mmụọba agwụ ụmụeka namu badị n'ibita ụmụaka badị n'ibita namu ihe ọrụ dịkwu n'ibita namu ezie namu ka na-ejezi nnu ka njebe n'umigwu ọrụ aka dị n'ime namu umigwara aka n'ọdị na anamụnụ kajebe na ugwu mụdọla lezebate n'ime anamụ anamụ bụ anị nsọ nne m anamụ nya bụ anị nsọ ka m na-agwa obodo mee na-egwe ka ndị agwa obodo m ọrụ metiti dị ya n'ezie ọrụ metiti ma n'ọdị a n'ezie ọ bụrụ n'ụwa ọbụghị ọrụ mmadụ kata ka na-akpọzi ya dakata nọ ebe abụkwu na-enwuzi n'elu otinyade gasị bụ nwa ka ma ụwa ọdịzi anyabanu n'ime mma enweli m ọka si bịa igbo sababi n'ibebe n'eze na igbo sababi n'ibebe ọ bụ baba enwegolu mụ na mgbe enwegolu oke mee ayo
nwatakịrị ka babụ n'ezie ọ bụ babụ nwatakịrị n'ime na mụ ụba anyị kedu na ịba na-atụba enweli mụ keduzi okeke nna ka o ji kwuo n'okwu n'ezoke mụ ka mụ ji n'aka nụ enwegolu ụmụ oke mụ ebe abụ ka si ebe ụwa ọdịzi ya mmiri megwu na-abịa na dị Sunday njagwu arọ egwu na-abịa abịa ndị obodo mụ ife dị ọkụ ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo mụ ife dị ọkụ ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ọ bụ n'ugbo enweli mụ ebe abụ nwoke si dị ya abata n'ugbo enweli mụ ọnụ ndị isi ka ihe dị n'ezie ọja adị ebe abụ ka si bịa ọja adị ebe abụ ka si dị ụwa ọ dịzie anyị nwere isi akwụ n'ezie ịmana anyị nwere isi ahụ ụdị abụ ka anyị ji enwe nwa mime anyị nwere ụmụ ọba ije n'ime mụ nwere mụ osimiri n'ezie anyị nwere ụmụ ọba ịmara anyị nwere iru ada n'ezie na anyị nwekwuru mmụọ mana obodo ndị agwarụ ịgba ọbala dị na gwuru egwu ụdị abụ nwoke ọjị adị ọja adụ kasị bie nụ ịma n'ime mmụọ ọja adịghị n'ezie n'ụwa n'ọja adịgo ebe abụ ka esi bie nụ abatanụ n'ime mmụọ ọja adịghị ọnwabije ka esi bịa n'ụlọ nwa abụ na ije njelu nwa abụ ọkwa nya bụ ije ebe abụ ka esi bụ ụwa abata n'ime mmụọ nwa bụ ije igwe mma ka esi bụ ụwa ọ dịzi ya mmiri gbaka egwu na-abịa igwe mma ya adịghị ọ bụ igwe mma ya go anya m ụlọ dị na nwa m mmiri obodo m ka m si eme ụda bụ oge onye adịnụ olenu nya mụtara Sọnde ya bụ onye nwere Sọnde Sọnde nya mụtara Ikechukwu penadi Sọnde bụzi Ikechukwu onye nwe nugo ya ka m ji mụta n'ụwa agwụza Chinemezenụ ọrụ Chineke ugo aga m ji nwụzi Adamu wee gwọnụ ọgwa uche olisi olisa jeme penadi Sọnde ka mma ọnụ agbalụze karali ihe ọma na mụ anị nsọ lezenu Chidube Chidonwa ọbalị na Meka lezenu ili minista na Kongo dịarụ nwanne m lezenu Chidube nwamụ ọbalị nwanne eke Chidube ọbalị ọgwọ nwanne Meka lezenu Chidube nwamụ ọbalị nwanne eke lezenu ili minista Kongo dịarụ oko na lobi ọfụma machituelugo turu enweli m nwoke si bịa nwe anya tai enwegolu mgbe oke nwoke si bịa enenu Chidube nwabalị nwanne ke ọlịrị minista na Kongo dịarụ onye ụka adịla m nwanne ọkwanye na sola nwayọ bido ụwa n'elu figo nwanne m ọ dịgo kosi adị mbụli gba ayo mama ogo egwu rali mbido egwu ka nsị aba yomo figo nwanne m aka eji ọfọ nya n'aka enwe
enwegoro m oke m ka o si ebe ya figo nnọọ n'elu figo nwachimeleze ọbụla eze anyị oke osi adị ezi nwanne m emena na figo abịago ihe ọmọbụla ti nwogosi na nọ ayi nwogosi na nọ nwogosi n'ọkwachi nwoba ibe na-agwazi oyi m emena na figo abịago ozugbo ice lẹ́ni tó ní ọ̀fọ́ àwọn ọ̀rẹ́ àdìgún máa lẹ́ni tó ní ọ̀fọ́ wọn ọ̀rẹ́ tó ní ọ̀fọ́ lẹ́ni tó ní ọ̀fọ́ àwọn ọ̀rẹ́ ọ̀wà tó ní ọ̀fọ́ tó ní ọ̀fọ́ wọn ọ̀rẹ́ náà lẹ́ni tó ní ọ̀fọ́ náà rẹ̀ náà ẹ̀mọ́gọ́lù mọ́kẹ́ mọ́ kò sí ibi àwa tó ní ọ̀fọ́ ọ̀wọ́ ẹ̀mọ́gọ́lù òkèèjì lẹ́ni tó ní ọ̀fọ́ wà mú ọ̀nà tó ní ọ̀fọ́ tó ní ọ̀fọ́ wá tí tí ẹnu gbòmù na Thailand egwu ndị Canada dánú obi ọrọ̀ ọ̀dịgbo mma omi igwe eri lẹ́dọ̀ ní obi ọrọ̀ nọ omi igwe eri egwu agwọkiri ikpọ mụọ igbo benani Sunday n'ezie na mma abịa n'ime gwọhụma mgbe gị owo obi igwe eri n'eli dánú obi ọrịa nwamụ obi ọrọ̀ obi igwe eri ọrụ maka osimiri dị ya ọrụ m etiti bụrụ Jakarta ọrụ ma Jakarta nọ ebe mbụ kada na-esi bịa ọgwụgwọ osimiri ihe osi adị ka osi adị adị ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi onwere onye ga-ebu ụwa isi wee na leli Chinedu jedu ọnwa bụ nwanne lelu Chinedu Chiedu nwa bụ nwanne lelu ili minista Togo bịaruo mekenego ọ bụ nya ka anyị na-apele egwu nke abụọ ka anyị na-apele egwu ọgwụgwọ egwu anyị ji ya egwu anyị ekene Chinedu lelu Chiedu bi Chiedu ọnwa bụ nwanne Chiedu bi Chiedu ọnwa bụ nwanne n'eluigwe ndị Igbo sak na-ezemeke na-ego ugwu tiplesi n'ime bụ sak nọ Chinedu nwa bụ nwanne ubi onye ọma ga-ebu nnọọ dị igbo mma ga-ebu nwanne baba nụ eziokwu omekedego nweọma n'elu ga-ebu nwanne baba ji ebi baa ọyọma ji ebi baa ga-ebu nwanne baba ogogogo n'elu ga-ebu nwanne m eze mekedego gị nwanne baba ekelego gị ga-ebu nnọọ ji ebi akụzi ụmụnna ilo na-so nọ ya na lele nwanne azụ ka mmekene ego n'elu nwanne ọzọ pụrụ inye ego nwanne azụ ewu m awa n'elu Denis amụ Michael Ofozova n'elu Denis amụ Michael Ofozova igwe Afrịka igwe stadiọm ekene gị bụ Chinabụ anya n'ezie gị bụ Chinabụ anya dubulesi ka ọ na-alụlụ nwunye ndị ugwu ayo egwu m wee koko ogogo ayo mekwule
egwumegwu nje anyị ochie n'elu Dennis nwa Michael ụfọdụ ọba na South igwe South nnọ Dennis yo mekenego ọfụma Dennis na-alụ ọnụmekenego egwu na-abịa abịa n'elu Dennis n'ọnụ igwe Afrịka n'umekenego nụ nwa Michael ụfọdụ ọba nụ onye chiti olugbo na-etu ịma na ụlọ nọ na-agwụgwọ egwu moto nọ na-agwụ n'onye egwu osianiyo Dennis nọ ekenego me igwe Afrịka na igwe steeti duplex ọrụ onye ke na alụ onwe gị ọdụmọdụ ọkwa dị nwanne m meza Chideke nene ọdụmọdụ nwanne mmadụ nwanne m egwu nwata ọbazaiki n'enu ga-ebu dalụ egwu nọ nwazụ ọbazaiki n'enu ga-ebu nọ igwe na nkola n'ọdịgwu mwa n'enu ga-ebu nọ nwazụ ọgwa nwanne eke ga-ebu nọ nwazụ ọbazaiki onyoma n'ezenu ga-ebu n'ọnụ n'eze na-ekele gwomi ogo igwe na nkola niile ga-ebu nwazụ enwere m ka isi bịanụ inwegolu n'oke gị n'ụmụ inwegolu oke gị egwu nwazụ ọbazaiki egwu maka n'ụmụ nwoke na-esi mmanwụ pụrụ ya na n'elu nwa obodo dị ụlọ odo mekele ọhụma ọhụ egwu na-abịa abịa ịgba ọbụla dị mmachọbara mba kolokolo emere m onwe m ewu osi ya dị kasị m odogwu ka njem ya ayo wobuwo mekenego gị n'ezie na ikpe mara eziokwu n'ezie ka azụ mmanụ dị n'ime ya ụmụnọnwa na-esi nọ ojitasi eme ọgọ mmerema ka ke na igwe ebe ike ọkọ ụgwọ n'ebe igwe ebe ike ọkọ ụgwọ achị ịtụ elu ugbo tụrụ ugbo ebe a na-agba anyanwụ igwebike nụ na mmekenego gị n'elu igwebike ọkọngwọ Thailand oki na-alụbili obi ime na-agba anyanwụ n'eje mmekenego gị ọma gbachimeleze ọbụla onye titi elu ugbo nyaa edurili ogo osinyedi nne m oge ozi adị igwebike ogo ịmanụ mgbe onwele mụ enwegoro m oke m ka isi nwe ebe ụwa ọhụma dalili ga nwanne m gbasa nwelu mmụọ pụrụ ya na ediga gbasa nwelu mmụọ pụrụ ya na nnyeta ka isi rie enu gị nnyeta obodo dị ka isi rie enu kaluba nnọ kaluba nwa ma mgbe ogo kasi bụ nwa mmanya benediso na-ewu nwa mmanya tinye botechi nwa mụla abụghị ete o ijile ji ihe obodo ego ije n'ụwa ma nọ na apịa obodo ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi ma nke matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi ma nke matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na Fọma àwọn baálé nọ egwu rẹ̀ lẹ́nu fọ́ọ̀mù baálé intercol fọ́ọ̀mù intercol
ọrọma kosi bi onwe anya ọ bụ na ọrọma Jakarta amaghị kosi nwere onwe ọbalị na-alụwe papa mụlụ Chinere aba nwa ọbalị na-alụwe papa mụlụ Chinere aba nwa biko kenoli akụ gị jọyọ mekenego ezi nwanyị mụọ jọị nọ gbasiri iri osi n'ihu kasị m nwa njem ụwa m lele ọnwụ ma nwa bata ọnwụ ma libe dị ya mma ọnwụ ma nwa bata n'ụlọ nwa bata nwa bidi ọnwụ ma nọ ekenego mme nwa bata nwa bidi ọnwụ ma nọ ekenego mme ebulu ka osi adị kasị m nwa ma ụwa ọ dị ọnwụ ma nọ ụmịata na mụ kosi bi onwe anya obodo eze osi adị egwu mụ ahịa ndụ obodo m agbara ọkara ala ụwa m ahịa okoko agbara ọkara ala n'ụwa na-abacha nwanne m n'ezie mmekenego gị n'ezie n'ụwa obelu abacha nwanne m ekenego mi n'elu ọmachagonu ndị aka gị na-alụbili obi nne ataka isi bịa ọmachakọ abacha nwanne m n'ezie n'ụwa obelu ogwu abacha nwanne m egwu ka nje emenu abacha ekenego mi egwu ka nje emenu ikwu nne gị ma nọle na mgbu mụ bụ n'oche gị egwu na-aba abacha nwanne m ọdanya na-emerụ gị na mbụ n'elu nnadị nwanne m nnadị nwanne m nwanne Tony ma ọ bụrụ ya na nnadị Antoni nwanna chụọ nnadị nwa Antoni nwanna chee Antoni nnadị nọ egwu mekene Nelly Sunday gada Sunday dazu no digo ma Nelly Sunday gada Sunday dazu no digo ma Angola nwannem ababo ko da twakala kia Nelly Sunday gada wana kana dazu no nwanne Gosiade egwa go kanje ke no Basili nani nwa batu doba o leze mbeke nego yo nanu basila batu doba o chimele no ma batu no namu no chimele meke nego yo nanu obumili wa batu meke nego yo ema no obumili leze no negwero lu ai basili no Lagos kida twakala kai Yedi mako ogwejo bonu ogwejo bo nwanna meke ogwejo bo nwanna meke ochilozuwa Yedi mako ogwejo bonu nezienu nwanna meke ogwejo bo nwanna ekenu ochilozuwa Ice Egwu ndị ekene nwoke mbeze m projana Nenu onye ọmọkụ nwoke enweli m kosi nwe bi onwe anya enwegolu m oke m ebe m kosi bi onwe anya nene nwoke omeze nnọọ nwoke kandoke si n'ụwa ndị a ologwu ebe nwoke na-ala ebili ụwa gị egwu ndị ekene Sansin omiro mmanpụrụ ya na onye mmiri nọ ugebe ndị mmanụ ji abụ ụzọ ọ bụ ugebe ndị mmadụ abụ ụzọ Sansin omiro mmanwụ pụrụ ya na Sansin nwa ọgwụgwụ ba mmiri nọ ndị akọ na mmiri abalị ụkara ale mana ha abalị ụkara ale n'elu na Monde
wetigogwu n'eze mmanwụ bụrụ ya na wetigogwu ai n'eli nna m ndo mmanwụ bụrụ ya na n'eze nu wetigogwu Afrika n'ugo gị juru gbọmgbọm nụ Afrika n'ugo nụ juru eju isaki na-eme n'ọmanị nna m ndị mmeke na-egwu gị ai lekemma na nna m adịgo nna m ndị mmeke na-ego gị Afrika ugo tuletu ugogo n'otulu gbọmgbọm ọmanị ka ị na-alụzi ebili ọbabụ ka ị na-achụ aka ala aka nsi eme ọmanị ka ị na-alụ bizie ị na-emebe isa n'ọmanị mmegwu ka isi nwebe ụwa gị ọ dịgo mma ayo n'eze n'ọgba nwati nwobe nene omele ka mmekelego nwamuti nwụrụ mmekene omele ka mmeke nwati nwoba mekelego gị o n'eze nụ papa timbi ike mmadụ ka na-ayọ omelika nke mụ ịbụ mmadụ ka na-aya ọrụ mmadụ n'ụwa ka na-aya omelika mmekene nwati nwoba mekelego gị o Benadi mụ na-agwụ egwu Benadi Sunday na-agwụ egwu n'eze na omele ka mmekene ego nwati nwaba mmekene n'ụwa m Benadi ma m kwụsị alụgo egwu Benadi Sunday mụ ya bụ ibe gị owu ihe eme imele Benadi ka na ibe mụ ọ bụrụ bara ụgwa nye onye egwu maka na onye bụla egwu n'obugo ịghọtago enwegolu m oke m ebe nwoke isi bi ụwa gị ndị obodo m ifejakwụba ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ifejakwụba ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na agboso mmekelego nwanyị agboso nwodogwo be ma n'obodogwo n'odogwo be feson onye dịka mmekelego gị oho imi ndụ na-eti ya ebe nwoke na-achụ aka ala aka nwanyị agboso achịcha elugbo tụlụ gị anya ime n'onwe gị mbeleba onye dịka nwanyị agboso odogwo be mmekelego Benadi Sunday na-emezu onwe anya ọvụma ka nsi eme ụdị nji bụ nwa ma ijelọgwụ mmekelego igwe obodo ijelọgwụ mmekelego gị n'ejenu uwe igwe obodo n'ụmịata nne ya ka ịdachụzi aka gị onye bụla ebu n'omugo nsi eme ntemgbo ka isi eme ụwa ọ dịzịa ma ụgwọ unu ebe egwu na-abịa anyị na-emenu n'eluigwe bikenu nwapapa lolo daalụ n'elu nwapapa lolo nwachitụ elu ugbo tụrụ ugbene igwe bike nwapapa nnọ igwebike nke mụ nwapapa nnọ injinia ka ị na-abụrụ chi injinia ka ịbụ ụlọ onwe gị ụlọ gị na-alụlụ olisa ịma na onye nkwute ego n'ụwa onye akpata ego ka ọ lụọ n'obi ya ịkpọzi igwebike nwapapa lụlọ lụọ n'obi gị igwebike na-alụ n'ọnụ aka lụlụ ụlọ chọzi anya mma igwebike na-alụ ụlọ aka lụlụ ụlọ chọzi anya mma nwapapa lụlụ umigwara aka ka isi nwee bịa n'okwute Steven eze dibịa nwanne m okwute eze dibịa ọdịgo mma
enwegolu m oke mụ ebe ahụ okisi bịa zụ ụwa gị n'ezie n'okwute Steven ọchịtụ elu gotuzi elu gị anya akalụsi aba na nnọ akalụsi aba na asụọ ya nle ọ bụ dibịa ka ọ ga na-eme dibịa ka ọ na-emelu olisa kedu maka mpete nọ ya ụmụnne mpete onye arịa enu n'elu mpete nya bụ onye manụ ihe ụmụnye dịka ọ dịgo ma ngwe osi adị iru ada ka osi bi nwe anya obodo m mbilimba ohu eze dibịa nọ egwu m ice n'elu Chinedu kedu nwa na-ekwenu n'ụwa n'elu onye ọma Chinedu Chiedu ọgwa nwa na-ekwe n'ezie n'elibe agwagwu elibe ego nọ na-agwụrụ agwụ n'ezie n'elibe agwagwu n'ezie nọ na-emerụ ngwụcha ahụ ibe a na-akọrọ n'ebe ọ na-adị amụ nọ n'ebe obodo m nwanne kwe n'elibe agwụ agwụ mmụọ dị ka isi bie enu gị enwegoro m oke m oke isi bịa obodo m esi eme ka si m nwa mma ụwa n'elu igwe bikenu nwa bụ nwanne impọta na-alụ igwe bikenu nwa bụ nwanne impọta na-alụ igwe bike ọnụmekene dịsa na nwa bụ nwanne nwanụ na igwe bikenu okere pọtọ nọ dịsa n'ọnụ mekele ego gị obodo m ayo okoro ụdị abụọ ka nyama ụwa egwu na-abịa anyị ihe jeruweri abụne egwu ka ndị bi ya gbọbala na-egwa bụ oligbo jedu na-ejeri abụne mgbagolikosi bịanye ụwa anya Bangladesh ka ọ na-alụje ebiri Bangladesh ka ọ na-alụje ebiri gai eri abụne nwa Chikelugbo tụrụ anya nena mechi popu nnọ onye bulebuo n'obugo gai popu nnọ abịa n'uke na-azụ n'olisa papa Chinemeze popu ịnụ eke na-eme egwu ụmụ ka njibe ya jechiroko mmanwụ proje n'ahụ nwude ekwe ndị emegwu na-anazi ana ụmịatakisi bie ndụ gị ijire chiroko mmanwụ proje na ohu ka nsi eme ụwa ka mbụ lekede nje n'otu ayokoko egwu na-abịa ndị abụọ ka nji ekeme onye emazi ema nwanne m ema na-eze mmekene ego gị dịka odi nwachibelezobụrụ Chikelugbo tụrụ ugwu enye n'ogwu ogwu ka gị si bi enu ema na-eze mmekene ego gị n'ime ogwu osinyade ayụ agụ ụmụ ka nji bịa na-adịsọ ndị ngwamoligbo m emere m ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na asụla